Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Udenkwọ kwuru na ọ bụ eziokwu na ọha hụrụ anwụọla, mana ana m ekwu na ọ ka nọ ndụ, n'ihi na anyị agaghị esi otu ahụ chefuo ya. Unu kwuru na unu ga-akpọnye anyị ndị gburu ọha hụrụ, mana ọ dịghị mmadụ ole akpụnyere anyị ga-adị anyị ka ọha hụrụ, maka na nke m bụ nke m, nke anyị bụrụ nke anyị. O wutere anyị nke ukwuu otu ụfọdụ mmadụ siri chefuo mmekọrịta dị n'etiti anyị na ndị ala ukwu, were nwee obi igbu otu onye n'ime ndị ụmụnka ji eje mba. Kama nsogbu ọbụla adịghị ya, n'ihi na nwa ewu ọbụla tiwara ite ga-anyarịrị akịrịkọ eju n'olu. Ọ bịara ije nwụọla. Anyị ga-alaghachi ụmụnka ugbu a ka ndị be anyị hụ anyị, ka ha marakwa na ihe mere mma oge emebikwaghị mbazụ. Anya ndị be anyị niile tọrọ n'ezi ugbu a, ha na-atụsi anya anyị ike maka ha amaghị ma ihe gburu nnekwu ọkụkọ ọ ga-achịkọrọkwu ụmụ ya na ndụ. Ozugbo Udenkwọ kwuchara okwu, Eze Uzomezie nye iwu n'aka ọkụ ka a kpọpụta Nwaọhịa na Okechi kpunye ha. Ọ gwara ndị ụmụnka na ọ bụ eziokwu na ọha hụrụ anwụọla, na ọ dịghị onye ma ọ bụ mmadụ ole akpụnyere ha ga-adị ha ka ya, kama ha ghọtakwa na o kwesịrị ka mmụọ ejiri akwa ọkụkọ chụrụ àjà marakwa na aka na ọkpa ọkụkọ dị n'ime akwa ahụ. Ndị ahụ na-eche nche gara kpụpụta ha, were ụdọ kefee ha aka azụ n'otu n'otu. Ha tiri mkpu akwa metụtara onye ọbụla nọ ebe ahụ n'obi ozugbo a kpọpụtara ha, n'ihi na ha chere na akpọpụtara ha ka a kpọrọ ha gagbuo n'ịkpa. Ọ na-aba aka kpara ekperima egwu abaa ya ahụ, mana Eze Uzomezie gwara ha ka ha wetuo obi, n'ihi na ọ dịghị onye ga-emetụ ha aka, na naanị ihe kpatara ejiri kpọpụta ha bụ ka ha soro gaa ụmụnka gaa rịọ ha mgbaghara maka nwa ha nwoke ha gburu. Ha jecha ụmụnka lọghachi ala ukwu, ahapụ ha. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.